Igbo mmanụ ebidoro m ihe onyonyo nke a na-akpọ fim ebidoro m ya na 1999 ruo ugbu a anyị na-eme ya. Chineke nyekwarala n'anyị aka. O nwere ndị anyị na ha bidoro ha anaghị arụ, mana Chineke nyere aka anyị ka nọdụ n'ọrụ na-arụkwa ruo ugbu a ka anyị nwee ike na-agbalị na-eme ka obi dịrị ndị na-ele anyị n'onyonyo mma. Fim nke mbụ m bụ ụzọ mebuo n'ụwa m. Anyị rụrụ ya na 1999. Aha ya wụ Turning Point. Ọ fim emere gbasara Biafran War. Na fim ahụ akpọtara ndị amị bịa kụziere anyị ka esi alụ ọgụ. 3 months ka anyị ji mụọ ya bịa bido ọrụ. Ihe eji shutuo ya wụ ebe 1 month. So o furu anyị ka anyị si roughly 4 months iji shoot the entire film. Asị onye bidoro ime fim ọhụrụ, mgbe ahụ makwara m jijiji, aga m atụ asị maka ọ dị mfe. Na fim ahụ enwere ndị oke mmadụ nọ na fim ahụ ka nkụ. So otu o shiri gaa, ekelere m Chineke na mgbe anyị mechara ihe onyonyo ahụ wụ fim wụ Turning Point, na ọ pụtakwara nke ọma. Do ndị Censors Board nọrọ ya sị na ọ ga-akọsụ problem na Nigeria maka otu esiri ka ọ dị akụkọ n'ime dị fim. Ile anya fim anyị ugbu a na-anọzi na mpaghara dịka Netflix, Amazon wụ ebe ndị ọcha na-etikwa ihe onyonyo nke ha, ha na-eti ihe fim nke ha. So ọ pụtara na gradually anyị na ha emeti up with otu ekwesịrị isi na-eme film all over the world. So m ga-asị that na the film industry, Nollywood, etoola toola nke ọma, and anyị na-asị that na onye ọbụla aka ya dị n'ime ya, biko na ya jisie ike na anyị ga-eru n'ala eze aha anyị bụ n'obi ya. A sị ka gwa onwe anyị eziokwu, ime fim araghị ahụ. Inwe ike nweta ihe ndị ị kwesịrị iji eme fim, nweta ya otu ị kwesịrị isi nweta ya, nweta ndị ga-arụrụ gị ọrụ nke ọma. Ime fim araghị ahụ. Ọ bụrụ na ị nidiri ka m sị Blossom Chukwu ji ekwu, ma ọkwanụ na ị nidiri mụnwa otu a m dị ugbu a, Chuks-Chike, ka m bịa mere gị fim, ịjụ ajụjụ gagharịa jụọ ajụjụ, a ga-agwa gị sị gị lekwa ego ole onye a na-ana n'ime fim. Ịghọtala? So ya mee iche ime Igbo fim, ịbịa kpọọ onye aktọ mebi ihe ọ na-anawu 1 million, gasị ya na ihe iji wu 200,000 maka na ọ na Igbo fim. Mgbe ahụ nwee isi ọ ga-asị gị na ọ ga-eme. Anyị na-ediri take the bull by the horn. By that meaning, ewepụta ego mee ezigbo Igbo film, ọ ga-aga ahịa gaa nke ọma, ree onye mere fim a enwetakwa ego ya. Because ụjọ a lot of producers mere na ha na-eji akpọ actors ndị a na-akpọ stars, ịghọtala, wụ maka na ego ha gbagoro agbago. And onye actor a ga-eji maka na ọwụ Igbo film ka ị na-eme ya bịa butuo onwe ya n'ala, nke ịkụzi onwe ya n'ala. So also ihe a wụ the major challenge a na-enwe. Mgbe ọbụla ajụrụ m ajụjụ dị otu a, kedu ihe m ga-agwa ndị otu anyị nọ n'ọrụ a, o nwere ihe m na-ekwu, aga m ebu ụzọ kwuo ya na bekee. Talent is not enough. Actually, talent is nothing. It means that you need to get trained. It means that you need to research and work really hard to get to your dream. Ka m kwuo n'Igbo, na mmadụ pụtara sị gị na ị ga-emeli fim, egele onye ahụ ntị, kama jụọ onwe gị ka ihe m ga-eme ka m mụta ka esi eme ihe a. Etetekwala n'ụtụtụ si na maka na ndị ibe m si na m ga-emeli fim, maka na ndị enyi m si na ana m ati fim wel ma anyị nọdụ n'ime ụlọ, na otu m si ekwu okwu, otu m si edosi ihu, nke a na ọya ihe mere na m ga-eji ga menwe fim. Si ha mba, kama jụọ kedu ebe m ga-aga ka a kụziere m otu esi eme ihe awụ fim. Nsogbu anyị nwere na Nollywood, si na ndị aktọ to ndị producer to ndị director to ndị niile nọ na every department. Maka na mgbe ụfọdụ anyị na-abata ebe ndị fim, ịhụ na onye a sị na ya mee ihe ọ ma ihe ọ na-eme. Ikpe onye ahụ jụọ ya si ya ka ihe ị na-eme ọ ga-ekwuli. So ihe m na-adụ onye ọbụla ọdụ, mara ihe ọbụla ị na-eme, mara ya ọfụma before imewe ya.